Ada Nkechinyere Obilala. Abụ m Adụtiri 2020. Eso m na ndị na-ama aka nke Ugoamaka. Isi abụ m taa bụ ọganihu. Ọganihu bụ ahịa ọma nke na-ere onwe ya. Ndị elu na ndị ala na-achụ ya aghara. Nwoke chọrọ ọganihu, nwaanyị chọkwara ọganihu, ma gị onwe gị na-ele m chọkwara ọganihu. Ị chọzi ịma ihe ndị ọzọ gbasara ọganihu, gote akwụkwọ Ugoamaka, ma chetakwa tinyere m, laikara m vidiyo a, kọmentị ya na ya, ma kesara m ya ka m wee nwee ike chịrị ugo nke Ugoamaka. Daalụkwanụ. Dịka ị na-atụnyere m, ọganihu ga-abụ nke gị, mana ụtụtụ ma n'abalị, ọganihu ga-eso gị. Ise.